Ugwumba. Ụmụnne m na-eme na ihe akwụkwọ mụrụ na-eto ogologo. Igbo mmanụ mmanụ mmanụ. Agara m akwụ iri papa nnukwu anyị ugwu wee yiri ụdị efe a pụta. It's a military uniform and I'm going to do military. Maka na mgbe m na-achọ ịba school class 1, ihe a sụbiri, mana echetara m na esi arọ ndị izu ọgụmụ m nọkọrọ m jee, anyị were ụkwụ ruo uru ala a na-agụ, "We shall not, we shall not be moved, we shall not, we shall not be moved, just like a rock that is firmly entrenched in water. We shall not be moved." Ebe ahụ ka ọ dị ruo taa, ọ gbanwebeghị. N'ime akwụkwọ a, ụmụnne m, it gives us the total answer to the problem of Nigeria. Ejere m ghọta ihe ndị Igbo na-eme nchefu akwa ịchabeghị ugwu ruru enu, wee sị ka m kpọpụta ya, chetakwara ụnụ na ya bụ ahụrụ anyị ugbo nkwụ na-agbọ ijijigharị. Isiokwu mbụ, Ahịara Declaration. Dere ntị ọkwụbe. Ahịara Declaration, the most possible answer to the national question. Tupu ekwuo m ihe ọbụla, aga m ajọ ayọ ndị niile nọ ebe a. Ajụọla m ese nwa m nwoke mechara doctorate n'Ọsịa bụ parish priest na Ahịara na St. Bridget. Ajụọla m ya, kedu ebe a nọrọ mee ihe a? Ụfọdụ asị a ee, na ọ bụghị Ojukwu gụrụ Ahịara Declaration, ọ bụghị ihe anyị bịara. Ụfọdụ asị na ọ ihe o ji kọpịta na Arusha Declaration, ọ bụghị ihe anyị bịara. Akọrọ mkpọrọ elu nkeji ọbụla m wepụtara wee mee otu ilu Igbo malite. Na mmalite, ọ ịdọ aka na ntị wee sị na ijiji anaghị anụ ndụmọdụ na-eso ozu eme gịnị? Ala. Kpọmkwem. It was Femi Adesina who appealed that sooner or later we as Nigeria and Nigerians must return to Eburi. Ihe anyị na-akpọ Aburi, ndị Ghana na-akpọ ya gịnị? Eburi. Eburi. We must return to Eburi. His little worry is that Eburi and Abuja must get back to the issues that Eburi Accord stood and stands for, which Nigeria carelessly and arrogantly lost. Furthermore, he states that the Nigerian government must quickly and imperatively get back to Ikemba Odumegwu Ojukwu, whose spirit lives on, for the absolute and final answer to the political crisis which we know as national question. And this question has remained consistent in nature while nurturing all the political practices of Nigeria since after the Eburi dialogue. Another sacred fact in our political history is that the bloody war in Nigeria is not yet over since the Eburi Accord ended. And an ever several regrettable and persistent leadership failures. History reminds us that every accord of January 4th to 5th, 1967 had in its agenda setting three issues that are still till death in Nigeria our persistent political quagmire. And these are: one, the wanton displacement of Nigerian citizens, beginning with 15th January coup of 1966, in spite of their common rights of citizenship and political geography. Remember also the massacre of Ndi Igbo in Jos in 1945 and in Kano in 1953, all before the independence history of Nigeria. And then the abandoned property of 1967. The £20 policy after the war, in spite of the amount of Biafra pounds in one's possession at the end of the war. Even I'm I was a small boy, mana akpatara m ego Biafra. Ruo taa, I refuse to surrender it. Ọ ka dị be m ruo taa. Ebe m gwara ya wụ na komkom idide m ji eje ese azụ n'Igbo Igbo mmiri. Ugbu a, ma taa m na-agwa gị, ego Biafra m ka dị intact. Maka ama na otu mbọsị aga m eri ya. The second issue, the common constitutional right of citizenship for all, in spite of the realities of nationalism and nationalism, religions and creeds. Remember the old anthem: "Though tribe and tongue may differ, in brotherhood we stand," where Nigerians all are called to serve, and so on our motherland. A new one. Arise, all compatriots. Nigeria calls obey. And a mean. Okay. The third issue is the restructuring or constitutional conferences. For example, the Oputa panel under Obasanjo. Nke ahụ kara wụsa. Then the constitutional conference under Goodluck Jonathan. The reorganization of the armed forces and the arms of government and political leadership for the guarantee of equity, fairness, and true federalism. Ihe ndị ahụ, ọ nkịta ka a na-ahụ ya. History has it Of course. That it was Lieutenant Amako ihe ọ na-aza mgbe ihe a bidoro, Lieutenant Colonel Gowon and not Lieutenant Colonel Odumegwu Ojukwu, who then declared the Aburi Accord as unworkable and turned his military face against the accord. We shall remember Ojukwu's dictum on Aburi. Stand. And from that moment on, the Aburi Accord became a Nigerian political roadmap that has never been taken and as such has remained and maintained a tragic mark on political infidelity in Nigeria till death. On this very issue, Femi Adesina calls Ojukwu a prophet. To this effect, this presentation today goes down to look at Odumegwu Ojukwu's prophetic scripture for what it may, for what any political instance can stand firm and correct for any given truth, worthiness, and practicable conception of true federalism, patriotism, good governance, leadership for the country. Ha niile ihe ị kọrọ kara ụsa. And I ask my question: what is this prophetic scripture for? And what's the name? The name is called Ahira Declaration. Tupu echefuo m, ụmụnna, ihe a bụ akụkọ ndị Igbo. Ana m ayọ ọgbakọ a. Nwa m nwoke nọ ebe a bụ parish priest n'Ahịara. Ajụọla m ya ebee ka a nọrọ kwu ihe. Ụfọdụ asị na ọ bụghị Ojukwu kwurie, na ọ bụ abalị ike okwu kwurie ka ha gbasaghị anyị. Ihe anya hụrụ, agba anaghị agba ya. Ihe anyị ji ugbu a na e nwere ihe a na-akpọ Ahịara Declaration. Ụmụnna, gba nne na ọ bụ eziokwu. Ihe anyị na-ekwuwu agbasaa, biko, ndo ọdụ ruru n'okwu eje ebe ahụ nwee ihe ehiwere iji wee cheta emume a. This is our history. We cannot wish it away. Ụmụ ayịyọ Igbo nwanne, na-ekwe na ikpere m na-ada o. Ana m ayọ na ihe a kwesịrị ka eme ya eme. Tijee chọta ebe ahụ a kwuru mee ihe ahụ, maka oge ihe ndị ọcha ji karịa anyị ga-keep history. We must go back to that spot and maintain that spot as the Ahịara Declaration point. Ayịyọ, ana m asịkwa ka unu ịma na onye hụrụ fada n'ụlọ ụka, ọ na-ekwu okwu chukwu, okwucha abụọ ha n'ụzọ wabịa ọgụ. Ndị natachara oriri pụọ, nwaanyị na-agba anụ ahụ ọgụ. Onye nke a wee sị, "Hey, ọ bụrụ si n'ụlọ ụka." Ihe ọ zara fada, onye na-akpara ya mgbawo, ihe ahụ fada kwuru ekwuru ka eme ya eme. Ka o ekwucha, hapụ ya. Ka a na-aya esi ụlọ calls Ahịara Declaration a political roadmap and a political bible, and this review calls Ahịara Declaration the ethical principles and ground rules for the authentic state. Ịma akwụkwọ enweghị uru ọ bara, i were hụ ọka n'igbe oke ga-ebiri na ya. Ọ bụ Ahịara Declaration. It can never happen because it is very current today. Based on the above, this short review wishes to highlight some of the major concerns of Ahịara Declaration. One, in that Ahịara Declaration, Ojukwu showcased or started with what he calls the myth of the black race, which I call, and there's a philosopher here who can testify to my own slogan, because I have to download this thing into philosophy. I call it the myth of Sisyphus. Nna m bụ ọgụ ọ nọ n'ime ọgụ ya ịma ihe bụ the myth of Sisyphus. Ihe ọ pụtara n'Igbo wu egbebulite uche anarị ya. And I want to call in a poem written by my colleague, my classmate, Reverend Father Dr. Eugene Eberedike. Ama m ọ nọ ebe a. Ọ bụ a poem o dere na Ahịara Declaration. Listen to it. He says, "It was Harmattan and the sun rose from the east, so glorious, high on the sky above." Ụmụnna, as far as Nigeria is, the sun must always rise from the east. Bomb. On fire. It's not changeable. Not changeable. "Our struggle for survival started when a people were singled out and killed like cattle, their threat. Heads rolled and blood flowed, moving from north and rolling down south, with blood flowing from west to east. West is free, liberated by Oluwa God, sanctified by conspiracy. Giving a dog a bad name to hang it. A rope to hang a dog becomes useless after the hang. Your speech is too much. A fowl laughing at hawk being killed forgets that same fate is in wait." Ịma ndị Igbo si na ọkụkọ hụrụ ebe a na-abọ ọkwa na-abọ otu esi abọ nwa ọkwa ka a ga-esi ka abụ ya. And the poem ends by asking this question. When, ụmụnne m, I'm asking this question. When shall we learn? Mgbe anyị ga-amụta ya? In our struggle, we have learned that the right of self-determination is inalienable, but only for to the white man. Onye kwuru na ọ bụ nke anyị? Eh? How can you say it is just for the white man? Ụwa anyị pụtara na anyị ga-etu anyị dị, ọ bụ anyị kere onwe anyị. Nke ọzọ, eche m na Ụwa anyị pụtara na e nwere ibe ekewara ya ma n'ọkụ mmụọ ma n'eluigwe. Onye ọ sọrọ bụrụ, we shall meet there. Ihe onye metere uje. In line with the above, Gerrit calls the same situation the myth of authenticity. Ọ ihe anyị ji gbakọ ebe a, for the myth of what? Authenticity. Ọ ihe anyị bịara. Let us be authentic. We don't want to be fringe dwellers in Nigeria. Fringe dwellers. We don't want to be partial contact citizens. We don't want to be a people whose tongues are cut out. We don't want to be a people silenced by violence. We don't want to be a people in the fight for cultural peace. Chukwu doro anyị nsọ. Igbo mara mma, Igbo amaka. Onye sị na ya ma mma, ya bịa jụọ anyị ase. Ojukwu identifies them both as supervision of the Anglo-Saxon British. That is in Ahira Declaration, page 16. And so on. Ka m gbapụ ya ọsọ. O nwere ihe m chọrọ ichetara unu. Very serious. And this is that there is something that has been going on in Nigeria ever before independence, and that's the promotion of the Hausa language. And they want to make it a lingua franca. For your information, are you aware that the Hausa language has been integrated in BBC Hausa for the past 66 years? Even before the independence, enwere BBC Hausa. Ebe nwata na-arụ aka, nne ya nọ ya, nne ya nọ ya. Nwaanyị eji were sọsọ Hausa for the past 66 years, a na-broadcast Hausa language. Yoruba started just 2015. BBC Igbo, I was the person mandated by the government of Imo State to go to Lagos and represent Imo State in 2016. Well, when I Hausa, 66 years. Yoruba, barely 4 years. Nke anyị wụ just 1.5 years ago or so. Then Ojukwu in Ahira Declaration says much about corruption. Ha, ụmụnne m, ka ntụ inu wee chere cherekwa nke Awụsa. Inu m na-atụ bụ na onye na-asọ anụ nkịta na-ejikwa n'eze ekeri ụmụ. Ọ bụrụ na ị na-asọ anụ nkịta, i jiri eze keri ụmụ gị, i rie nne ka iribeghị ya. Ọ ka ọ dị. What are the symbols of corruption in Nigeria? The Nigerian judiciary, as far as Ojukwu is concerned, calls the Nigerian judiciary a farce, which in other words means a comedy with ridiculous proceedings. The next is the Nigerian census. O nwere mgbe ọ ga-aga agụba census, akpọta ndị mba kwee o nwere ihe ọzọ agụọ bụ isi nama na isi ewu. Nigerian politics, bribery and corruption, nepotism. Ihe ahụ ihe Ojukwu dere, ọwụkwa m kwuru, ọ dị n'akwụkwọ. Persecution, slaughtering of minorities, discounting of qualifications, merit and experience in public services, turning nurses, I'm quoting Odumegwu, turning nurses into medical doctors, barely literate clerks into permanent secretaries, vice chancellors sacked because they belong to the wrong tribe. Quote, unquote. Then again, Allen Onyema just yesterday. Ọ ga-adị. Because you not to the Ọ dịgokwe, ọ ga na-adịrịrị. Ọ sịkwa devaluation of the civil service, the army, police, the universities, trade unions, organs of mass information. Ikwuo, etighị ihe n'ọnụ. Social media. Nke ọzọ, mass unemployment of the youth and school leavers. Nke a doro n'anya anya unu ma ya ama. Jiri be gị Mara be m. Neglect of farming sector, the farmers. The increase and fear of crime waves. Citizens live in fear of their lives. Still talk. He says again, the worship of money. Ụmụnna ọhịa ọhụrụ. Are you getting Inequality of sexes. Inferiority of women becoming mistresses of successful politicians. Ụmụnna, nwekwa anyị nụrụ na asị na the wife must belong to the kitchen cabinet and the bedroom. Ụnụ ọ nụrụ ihe a asụrụ mgbe asụrụ ya? Oke ọ ka ị mara njem. Ihe a ka Ojukwu kwuru na Ahịara Declaration. Ọ ya mezuru na-eme n'ihu anyị. That's nothing new. So, the other one is what Ojukwu calls rediscovering independence. The people are shaking off Nigerianism. Ojukwu. Nwere ilu na-atụ ya, shaking off Nigerianism. Rediscovering independence. The people by shaking off Nigerianism. Ilu m ji akwado egwu, ụmụnne m, iwu unu ụjọ ọmụgwọ na-atụ ya ejebere n'akụkụ bisis igbo mma mmadụ. Ọ bụrụ na ụjọ ọmụgwọ na-atụrụ di unu, ọ na-ejekwa na-achọ gịnị n'akụkụ nwunye ya? Ọ bụ ya na ndị be anyị maka oche dị na ya, ihe ga-apụta n'onye ọmụgwọ. Ee, a naghị ekpu afọ ime aka. Afọ ọbụla na awụrụ dị ime ama na ihe bara ya. Ọ bụ ya ndị Igbo, ọ bụ Igbo ka m na-asụ. Ụnụ agachaghị kwere fada. Mana egwu egwu ọbụla. Maka eziokwu ka anyị na-ekwu. Ee, na edere gị na mma. The Ahịara Declaration is quite definite in its conception, consciousness, and definition of true independence of the people, for the people, and by the people. Nigerianism, according to Ojukwu, means in the declaration the totality of the spells tabulated under the section of corruption, as noted above. Independence, on the other hand, is a political state of affairs where no single citizen is despised, afraid, or suspicious of other compatriots. Independence is where sovereignty belongs to the people. Leadership belongs to the people. Where the people are supreme and master. Where power belongs to the people. And the leader is the honest servant. In the document of Nna Ojukwu, he says, "You see, you see, you see, you make a mistake when you greet me with shouts of power, power." Ojukwu says, "I am not power. You are. You are power." And he continues to say, "My name is Emeka. I am your servant. I am your servant. That is all." Quote and unquote. This is Ojukwu. "I am your servant. That is all." Aha m bụ gịnị? Emeka. Unu akpọzila m power. Maka Opurobios Igwe Ejenga.